na-ekwe akụọ n'ama gbaa onye ka tụrụ ọgọ n'ukwu egbugbu ewe niile mma tọwọrọ nwata siri egbe ndụrụ ọkụ ya gbakwa n'ọsọ ya gee ntị ka ọnụ ka ụdị ya na ha ichie emezuo nwa okoye emesuo perikom okoye arụsị makajawa n'ọfọ Igbo land egbe iru ụka mụ ma ọ dara ha na-ekpe iwere ya akịrịka ajọ nwa siri Owere ba nne ya hụọ n'ịzọ ndụ ịzọwa ndụ agwụma gị na ịgba aba ịgbawa aba agwụma gị na dibịa emewe dibịa gbawa ọgwụ ebe agwụsi ama mmadụ dị nne maka na oge ọbọzụ ndị mmadụ asị gị na agwụma gị ile chọpụ gị na mgbaga ebe ị na-eme biznes nata bịamewe dibịa ọ ya emegide aka na ajị ife maka ị na-eme dibịa bụ ọrụ ama na-abịalụ ọ ya emegide butebe ọkọ ọgwụ nke na-akpọ ịsata ọgwụ ọ ya emegide sataba ọkọ ọgwụ megide na mba jebute alụsị na mba sụba mmebe ego makwana mmadụ na ego nwere na-abịa stedi na onye aba mmanụ tere ndụ aka n'ọrụ dibịa a na-arụ ụfọdụ amara ya agwụ nwa gị ịnatabe nna gị ijee na ụmụnna gị o nwere ndị bụ agwụ n'ọrụ ka ha lụsị anyị nwa na-ekwu ife a bụ ndị ilu agwụ anyị nweji ọfọ agwụ ijebe na ndị abụ na-ebu agwụ ọ ndị abụ na-ebu agwụ ya dee gị list ivi ya eweta agwarụ alụ ga-abụ nna gị ị na-ekwu nne gị ije ikwu nne gị eju ese egosi nakwa ndị na-ebu agwụ na ikwu nne gị ije kwuruba fenye gị list fenye eju ọrụ ga-abụ ikwu nne gị mana ka esi emebe ndị be nna gị ebuzoro ọrụ gị agwụ farụsịalụ gị ndị ikwu nne gị abịa lụọ gị ndị be nna gị ebi ego okukwu agwụ ndị ikwu nne gị ebi ego okukwu agwụ okukwu agwụ ahụ bụ awele okukwu agwụ bụ awele ka ọ bụ awele ahụ ebiri gị bụ okukwu agwụ ọ bụ na biznes ka ọ ma gị iwere na-azụ abịa gị a na-aga nke a bụrụ nke mpụta nke a bụ ọdịnachi nke so akwa ọdịnala nye ka eji ebika ndụ nka mana nke ahụ na-ebute ọ na-eme mmadụ ada ebiro ndụ ya ka Chukwu tiri esu ya maka ụfọdụ ji mmadụ abụọ ọ na-eme mmadụ a na-ebi short life ọ na-eme mmadụ a na-ebi short life ọtụtụ ya na-eme na ọ na-ebute ndị mmadụ itinye n'ike maka na anyị n'ụwa kịta ife na ọtụtụ na-etinyezi n'ike a na-asị na n'ọnwa elu mana mbọsị ọzọ mụrụ ya nọrị mma akọwa ihe gbasara oke ite mana biko mma like kum follow up mbọsị ọzọ anyị anọrị anyị ekwudo gbasara oke ite ụfọdụ mmadụ ife gbasara oke ite ụfọdụ mmadụ ka ha si eche mana ka ha si aga mmadụ na ọbụla ka akụ ihe isi ada n'ọnụ o si atọ gbọsọza ga nọ na anyị ga-ekwu maka oke ite na ọ ga-adịrị anya nke anyị nọ n'ụbọchị nketa ahụ agwụ a nwere ike isi ama ndị agwụ na-emekarị ife agwụ ji abịa erika ụfọdụ ndị enwuru na-afụ na-ezu ori enebe anya ọbọkwanụ ihe akpacha anya eme ọ na ka na-afụ ndị na-ezu ori a na-esu ọkụ m nwere anya ime mmụọ e nyere m ji afụ ụzọ mmalụ na ụfọdụ a na-ezu ori bụ ụfọdụ agwụ na-enye nsogbu femili bere na agwụ etiba na iwe ebe mmadụ maka na mmụọ ya na-eme gị ife eji wee kugbu gị maka gịnị ị na-enupụrụ ya isi eti gị n'izu ori ụfọdụ na-ezu ori tata dị ibe bụsịkwa agwụ ụfọdụ ụmụ nwaanyị na-agba achawo bụsịkwa agwụ maka na a na-enupụ isi na ife ekwesị ime etiba pagayalịba tiva ebe ya ebi short life ụfọdụ ife agwụ na-ebute erika ọ na-eme ụfọdụ ọsọ aka ị na-azụ abịa esusozi abịa ị ma mfụrụ ego agwụ na-eme ya mana ebe na-agwụ a nwere nke na-akpọ a na-asị na ọ bụ ụrụ agwụ gịnị bụ ụrụ agwụ ọnya bụ ụrụ agwụ bụ mmụọ agwụ ji eje ive ya gịnị pụrụ agwụ isi ozipụrụ ụgwọ ụrụ agwụ bụ ori ka ọ na-ezu na-ekwe akụọ n'ama gbaa onye ka tụrụ ọgọ n'ukwu egbugbu ewe niile mma tọwọrọ nwata siri egbe ndụrụ ọkụ ya gbakwa n'ọsọ ya gee ntị ka ọnụ ka ụdị ya na ha ichie emezuo nwa okoye emesuo perikom okoye arụsị makajawa n'ọfọ Igbo land egbe iru ụka mụ ma ọ dara ha na-ekpe iwere ya akịrịka